Ndewonu ndị ọma na-ege ntị. Ụbọchị nke tata anyị chọrọ ịkụziri unu ka esi esi ofe akwụ nke eji mkpụrụ akwụ na-egbute n'ukwu nkwụ eme. Ọ bụkwazi ofe na-atọ ụtọ nke ukwuu nke na-amasị ma nwoke ma nwaanyị iri. Ya bụ gbazie na ya ka unu hụ ka esi esi ya bụ ofe. Ka emesịanụ. Ihe ndị eji esi ofe akwụ: mkpụrụ akwụ, anụ efi, azụ ọkpọọ, nchụanwụ, yabasị, ịsha, nnu, ose, ogiri okpei, magị. Usoro eji esi ofe akwụ: sinye akwụ gị n'ọkụ. Ọ bụrụ na o yee, fọtuo ya, tinye akwụ gị n'ikwe ka ị sụọ ya asụ. Ọ bụrụ na ị sụchaa ya, gbachapụ mmiri akwụ a iche. Tinye anụ na azụ n'ọkụ. Tinye ya yabasị ebere ebe ya na magị. Sachaa akwụkwọ nri niile iji esi nri ya. Bee ya ebe ma debe ya n'akụkụ. Tinye mmiri akwụ a n'ime ite ka isikwasa ya n'ọkụ. Tinye yabasị ebere ebe fọdụrụ n'ime ikwe ya na ịsha, ose na ogiri okpei ka ị sụọ ya ọfụma. Ugbu a, ị ga-etinye anụ na azụ ahụ isiri esi. Tinyekwa yabasị na ose ahụ esuru. Hapụtụ ya n'ọkụ ka ọ sụọ ọfụma. Tinye akwụkwọ nri ndị ahụ ibere ebe ma hapụ ya n'ọkụ nkeji abụọ. Oge a ruo, fọtụzie ya ma rie nri a na osikapa ọcha esigoro esi. Ịhụnanya, unu afụgo ka anyị si esi ya bụ ofe akwụ na ngwa nri dị iche iche anyị ji esie ya. Ị nweziri ike iji osikapa maọbụ ji wee rie ya bụ nri. Ka ọ dịkwa n'ụbọchị ọzọ. Ndewo.